Angel Mukwa Wibaro
ebe nwa ka bidoziri ọlụnụ chụzianụ ụmụọlụ bidolu n'ụbanụ Sex boy na nya ka bidoziri ụba na Alaba International maka nna alụ nya bifenụ ndị asila na-akọnụ ndị ụfọdụ a na-ekwunu ama enwere ulu mbalụ n'elu ụwa nke ahụ o nwere ife mpasinalụ na ofeke ka mbụzinụ uwe jebezi ụwa mụnụ ije mụ n'elu ụwa ka nna akọzinụ nna mụrụ ụmụ ogbenye nwoke nụ nne mụrụ nwadogbo ogbenye nwaanyị n'ụwa nụ nwa ogbenye jebezienụ mana ọnụ akọlụ nwa ogbenye n'elu ụwa dọnụ na Chieke akọzilụ ya nụ achụketa nwa ogbenye n'elu ụwa nụ achụbazie anya n'ụwa ọma nụ achụbazie nwa ogbenye n'ụlọ ọma maka na efi na-enwere ọdụ n'elu ụwa nụ na chi ya na-achịrị ya ijiji nụ mụ na chi mụ ya eje n'ụwa nụ mgbe nna nkịtị na-eme ụwa nụ gọzie n'ubi fimelụ mụ ka mbalị gọzie n'ụba ka ị na-ezilụ mụ dọnụ rụsizie n'ụwa bata n'ụwa igwọbazie m otu mmesili ego mụnụ igwọbazie m ụdị ndụ mmebi mana mgbe nna nkịtị n'ụwa nụ o nwere ife imelụ mụ gọnụ m ife imelụ m ọyị imelụ mụ
echetago m ọ bụzie gịnị ka na-ekwuzinụ onye ọbụla gbado anyanụ n'ife ọ na-emenụ maka n'ime mmanụ ọnụ ya ekwu ime njọ ọnụ ya ekwukwazinụ mana biko jisi ikenụ ka imebezi ife gị na chi ịkpa maka na onye buruzie chie ụzọ gba ọsọ nụ ọgbagbusi onwe ya n'ọsọ ọnụ kolo ogili ọnụnụ emesizie kolo ogili lacha na onwe egwu osiji eji chụọ aja emesie na oya ekwuzi omenụ ọnụ kolo nwodo ọnụnụ ọnụ kolo nne m dị nwodo ọnụnụ ndị si na mụ bụ onye iberibe n'ụwanụ ndị si na o nwere ife pasitazi n'udonụ na fa na-ekwuzi mma maka gịnị Chukwu echetago asị na nwata bọchaka osolu ndị okenye libenu osoluzie ndị eze na-elikozi n'elu ụwa nka